nwata nwaanyị a bụrụgokwa na onye nwụrụ anwụ. Ndị be anyị na-echetara nwata nwa agbọghọbịa dị ife a. O nwere otu foto na-efegharị n'ihu akwụkwọ, otu nwa agbọghọbịa kịtịkpa gbakasịrị n'ahụ dịka onye ekpenta. Ya bụ ife etuchara etu wee bụsa abụ bịanụ na onye bụ nwata nwa agbọghọbịa dị ife a na ọ bụrụgokwa na onye nwụrụ anwụ. Bịakwanụ ka nkọrọ na ife asịrị gburie na-akọwa na-enwere nwoke oyiri egie wee gwa nke nwoke na ọya abịa, mechaa na o jezifu nke nwoke wee kụọ ya ọya wee kụọ ya kịtịkpa, o wee gbagide ya wee gbagbuo ya. Ebe ụfọdụ na-asịkwanụ na ọ bụghị ife gburie na nya bụ ọya nke nwaanyị a na-aya na nya bụ ọya na-abịabu na-ana wee bịazie nke ọ bịara ikpeazụ a wee gbuo ọmarịcha nwatakịrị nwa agbọghọbịa unu na-afụ ebe a. Bụ na afụrụ foto anụ nwantị ikwe na nkọ ya edebere kandụl. Bịakwanụ na o nwere otu nwaanyị ọzọ a na-akpọ Kwịnụ. According to onye mere ife onyonyo a, o wee sị na Kwịnụ ahụ na ji ego wee sị na ọ ya abịa na nke ya na ya bụ Kwịnụ abịazi na tata na ọ na-akpọgide ya n'obe. O wee weregasịa ife dịka pin wee na-adụkasị ya bụ foto n'ahụ. Aka m egosi unu foto ahụ na ọ bụrụ na m egosi nwunye unu ka unu marakwanụ na ama onye aka m egosikwa unu ihu ya bụ ife ọfụma, kama na o nwere nwa uriom ọkụkọ o debere ebe ahụ. Ọ kpọkwọrọ fancha niile ọkụ. Mma agwụ na ebe unu eje nene ya bụ ife onyonyo ka unu fụ ya bụ ife ọfụma. Ọ bụkwa na ịma Kwịnụ nwa ka ị gwakwa ya werekwa ego nwoke a wechigharịa ka ife merụ nwata nwa agbọghọbịa unu na-afụ ebe a ka ọ ghara imekwa ya. Ọ dịkwa ka ụmụ nwoke nke ikpeazụ a fa mụtagokwa agwa ọjọọ. Ọ dịkwa ka ụmụ nwoke nke ikpeazụ a obi isizikwọrọfe ike. Ị bụrụkwa nwata nwa agbọghọbịa na-anafe ego n'iyi abịa, ọ bụkwa na iyi eje nne biko imetụkwana nya bụ ego aka, zukwara ụwa gị ike ka ị ghara ijikwa akwa nkwahie wee kwa na chi ga-egbu ohu. O wee bụ na ọmarịcha nwata nwaanyị unu na-afụ ebe a na-enyere afịa wee dịka Charity Moses na ọ dịkwa na 32 years and na ọ bụ onye na-akpa isi na ọ mụtagokwa n'ofu nwa nwoke. Ekwu ọzọ na ọ na-anụ di ka ọ na ọha anụ di. Wee na-akọwa na ọ bụkwa na onye Cross River steeti na nwata nwaanyị a according to ife nnụrụ allegedly na amakwa m na ife mere eziokwu na-enwere oyi nwoke ọ chọtara na soshal midia ya na nke nwoke wee bido na-akpa nkata na fala ikele onwefa. Nke nwoke wee sendịgharịa 5,000 naira wee sị ya na ya bịa visitie ya. Nke nwaanyị a wee nara ego, ụfọdụ si nọ 5,000 ụfọdụ si nọ 9,000. Ka nke nwaanyị nataziri ego wee elu mgbasi ahụ o kwesịrị ije visiti nke nwoke o je ha ebe ahụ. Nke nwoke wee na-akpọ ya na fonu wee sị ya kedu ife kpata na ọ bịa hụ. Nke nwaanyị wee sị na ọ ya abịa. Nke nwoke wee sị ya na ọ bụrụ na ịma na ị ya abịa na ya nyechi ya kwụ ya nya bụ ego o nyere ya ka o wee gbaa moto wee bịa. Nke nwaanyị a wee sị na o ya enyekwana ya nya bụ ego na ọkwa ya bụzi ife na-ese okwu. Wee sị na nke nwoke wee jee tụọ ya n'alụsị kasị nọ nke nwoke ji aka ya wee godo nke nwaanyị n'alụsị wee gbaa ya ọya a na-akpọ kịtịkpa nya onye ekpenta. Nke bụ na ịfụ nwata nwaanyị a ahụ ya niile afọ hụ wee tukasịchaa ka ọkụ. Aka m egosie n'ihu akwụkwọ mana m ya egosinwu maka ndị nwe ihu akwụkwọ ọnya ka apụtazi kịta wee na-eme ka ndị mmadụ mata na nya bụ ọya gbuzikwa Charity na ọya gidezikwara ya wee bụrụ onye nwụrụ anwụ. Unu nekwa n'anya unu ya afụkwana ka ndị ọyi ya ikwu na ibie ka fa bịakwa na ịkwụnyere ya ugwu ikpeazụ na ya bụ nwata nwaanyị abụrụgokwa onye jebere obodo Afụdebe. Wee sị ka m wetara unu ebe anụnwa ọ bụrụkwa na ịbụ nwaanyị na ị na-analụ nwoke ego wee na-eri wee na-ekwe ya nkwa na ya abịa wee ghara ije biko nne ịnazikwana ya nyaba ego ịma akwa afụ ọta wee kpata nyaba ego ịma akwa ụdị okpo ofufu ọ gbara wee gbata nyaba ego o werezie enye na edo na na-abịa ma ọ bụ gotacha ife ọzọ ihe eri wee na-echeghị mbọsị ahụ. Unu makwa na onye na-eche oyi ya nwaanyị na anụ ikiri ọkpa ndị mmụọ ochegidezie uchijie ọ bụ na ijizi ego enye uje nọrọ ofu ebe na-amụrụ amụ na-anyụrụ ahụrụ popo uche ga abụrụgo na eburugo guy man ka ọ guy woman na ịga igokwanụ ya bụ nke nwoke ịnazikwana obi jọzikwara fa njọ fa mụtazikwara ọzọ. Eburukwanụ nwoke biko kama ihe eji maka 5,000 ma 10,000 wee gbu mmadụ. Ọ ka hụ mma na-egwa ndebeva ka ama na ya enyechi ya onye bụ ego dama ịtụ onye ahụ na-arụsị. Obugo na ịtụ onye ahụ na-arụsị biko ka ba ahụ ka ịdịchọ na nne na nna ya na ndị ọyị ya makwanụ na ịtụrụ ya na-arụsị. Ọ ya abụọ bụ na fa nwere nya bụ ego ka fa nyewu amakwa nka mmadụ ya esi wee nwụ maka 5,000 10,000 20,000 100,000 1 million ọ na-egota ndụ bilion ọ na-egota ndụ. O wee bụzie maka obere ego a ka ihe ji wee wepụ ndụ mmadụ ibe. Biko nụ unu anazi na ụmụ nwoke ego geenụ ntị ka unu nụkwa voice onye anụnwa mụ Elekandụl a kwuru ebe a maka ọ na-akọwa na ọdụkwa ka o nwere nwata nwaanyị ọzọ napụrụ ya o wee kwechiri wee mụ nyabụ ife ọkụ. Ichi inene nyabụ ife onyonyo ijee na kọmentị ya afọrọ nke Telegram ndị ebe ahụ ịpịa ya aka ka o buje ka ịfụkwana ya n'anya ma na ịma nke nwaanyị nwa ọfụma ka ị gwakwa ya na onye ọ na ji ego tụkwara ya n'alụsị
na ọ gbagokwa ya ọkụ na ndụ maka ife ọ mụile ebe a bụ o wetara obere ọkụ ka agirik na-acha white piwuo ya udebe weta foto nke nwaanyị wee weta ntụtụ anụ wee ji adụdo ịchafụ isi wee were wee na-adụdo n'isi na-adụdo foto ahụ n'ahụ dugide ya dochaa ya wee mụọ ọkụ ka ahụ ọkụ wee si na ntụ a ka nke nwaanyị ya esi wee nwụ and na ọ bụ ọkwọsọ nke nwaanyị nwa ya anwụ n'ọkwa ọ na-anwụ si ezinụlọ fa na-anwụ so ya biko ọ bụrụ na ị bụ onye na-aga ụdị ọfa igodozi na ndị be ezinụlọ onye i nyere ego na fa anọghị mbọsịgoni ya na-akpa nkata fa anọkwanụ mbọsịgoni ya kwubiri fa amahụ ka unu si wee bido ị na-agọ sọsọ n'isi onye ọ bụ goni ya onye na-jeghị ego hapụ famili fa aka ka hapụ unu ka unu gakwa n'ife anya bụ nke nwoke kwuru ka mkpụrụ obi Charity zuru ike na ndokwa ọ pụtakwa n'ụwa ọzọ ka ife dị ka ọ ghara ịkpọkwana ya ihu ọzọ ekenekwa m unu gị ga-ebe nye m ego m gị ga-abịa face to face enye m ego m n'ụbọchị taa a ga-agbagide gị ihe ọjọọ n'isi agbagide gị ọrịa ọcha n'isi agbagide gị mmụọ ọjọọ n'isi agbagide gị aka arịsị n'isi ọka arịsị m na ya bi n'ụlọ ga na-achị gị eletị gị weta ego ahụ iriri izinye ego moto na ị ga-abịa nwere ego moto nye gị kpeta abịa gị were ego m rie maka gịnị amụpụrụta ga m di gị mere ga bụ mege biznes online gị rie my own n'ụbọchị taa agbaghị gị biznes agbagala gị ihe ọjọọ n'isi agbapịala gị olu gị na-ekiri ekiri gịda aṅara aṅụrụ n'ụbọchị taa end of the road for you queen ọsọ wanye ụmụela masị anọ ndị hụrụ ụmụaka nwere bandịrị n'ụbọchị taa amaghị ihe ọjọọ n'isi amaghị ihe ọjọọ amaga nga ọrịa ka na agbaji gị ọfis minu na ahụ agbaga nga ọrịa ahụ gị ga-aza a ga-asa onye ebu ibu ha mmadụ n'ọwa ọrịa ka ị na-arịa n'ụbọchị taa agbajuole gị ọrịa na ahụ ihe ọbụla gwara gị ga-eme ya ọtụ gị wetere m ego m onye ị ga-wetekwa aka ị ga-wetekwa efe ihe ọbụla gwara gị ga-emere m ya ya ma gị ga-emere m ị ga-agbara n'ụbọchị ọmọjọ egwu weta ego m ọtụ gị hapụ ya n'ụbọchị taa gị ga-weta ego m gị darị fri ihe ọjọọ ọnwụ ike gị na ezinụlọ gị famili gị ọnwụ ga-ezu n'ahụ ọtụ gị weta ego ahụ iriri